Ehihie ọma nụ ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Tata bụ Afọ. Mgbe si na tata bụ Afọ, ya gazila anyị. Nsị na aja anyị Igbo ya na-edu anyị na-eje eje, na-edu anyị na-abata abata. Nsị na isi anyị atọ na mba, maka na ụmụ eze ka anyị bụ, maka na isi nwa eze anara atọ na mba. Nsị na onye na-achọ ihe ọ ga-eme anyị anawa ya ada. Onye ọbụla si n'isi anyị wa na aja, ya were isi ya wee bulu aja. Si na anyị azụ ka afịa, mana ya ya na ka afịa. Si na anyị adị ka echi, maka na echi adị agwụ agwụ. Si na ọsọsọ ife ọma ka anyị na-aga ọfịa, ife ọjọọ gbara anyị ọsọ. Ise. Tata abịara m ka anyị tụgharịa uche, ka m na ụmụ nwanne m ụmụ Igbo ka anyị tụgharịa uche. Maka na ọtụtụ mgbe anụgo m this complaint too much. Maka ife m na-arụ ọrụ ya bụ ịmata ihe ga-eme na ihe gbasara ọdịnala anyị na-achịta n'ime ya na ọma mmịta mkpụrụ. Anọ nke ọbụla nchọpụtakwalụ, ashịem ya wute ụmụ Igbo ibe m, so that onye ọbụla na-eme ọmara nke ọ na-eme. Now, ife m chọrọ ikwu maka ya bụ ife nwere ike ime na mmadụ nwere ike ịrụcha ọrụ, ọfụrọ resọt n'ọrụ ahụ ọ rụrụ, o jekwa n'afọ ọzọ ofu ụlọ ahụ a na-apụtakwa. Maka na onwe ndị ọya bụ efu asị gị na ha akpọtụbugo chi ha na ha na last year, ma onye ha sị gị last 2 weeks, ma onye ha sị gị last month na ọkpọtụgo chi ya. O nwere ike ilezi anya ifu na alụ dị n'ụzọ onye anwa. Gịnwa bụ onye Igbo na-ene m anya, o nwere ọrụ ị nwere. Maka na nke bụ eziokwu bụ ọ bụrụ dibịa niile na-agba afa miri emi, ọ bụrụ dibịa niile na-agba afa arụsị, ọ bụrụ dibịa niile na-agba afa wee chọpụta na alụ dị n'ụzọ mmadụ. Maka na ọ bụrụ na alụ ọrụ gị ọrụ ma ọrụ alụlụ gị agarọ ka isi wee chọọ, it's either na default si gị n'aka ma ọ na ose onye lụọ gị ọrụ n'aka. That's just the truth. So gị ọ bụ onye Igbo na-ene m anya, ka m na-agwa ife oge azị nke imegodo ka your own part dịtụgodo mma. Megodo ka your own part dịtụgodo mma. Kedu ya bụ ife ị ga-eme? Ọtụtụ n'ime anyị na-adị ashamed of i-confess ihe anyị mere, mana nwere onye na-enwero past. Ị na-aghọta? Nke mbụ bụ na ọ bụrụ na ị bụ mmadụ onye Igbo mana arụ dị n'ụzọ gị, ịkpọtuo chi gị bụrụ onye na-asọ nsọ, ọ ya bịa gị nso. Ijekwa n'afa echi, chi gị anapụta n'afa. Ije nwanne echi, chi gị anapụta n'afa. Mana o nwere ka ọ bụrụ na o mebe 1 week ma 2 weeks inyelu chi gị nne. Ị na-ajụ onwe gị, ọzi na dibịa amara eme ka ọ na gịnị mee? Nke bụ eziokwu bụ ọ bụ na enye chi gị nne, ọ bụ na dibịa kpọtuo olu gị chi gị mana ọ garọ. Nke bụ eziokwu bụ o nwere ike ọ bụ na enyere chi gị ajọ nne. Enwere ike ọ bụ na ọ bụrụ onye akpọrọ gị na ọchị gị bụ chi gị. Enwere ike ọ bụ na arụ dị n'ụzọ gị. Ọ bụ na arụ dị n'ụzọ gị, ọ na-ebute negative energy. And this negative energy amankwe those entities of powers ga-ebutere gị
good luck and blessing, ọ makwe ka ha bịa gị nso because ị dịrọ clean, ị dịrọ pure. Kedu ife mmadụ ga-eme n'ala Igbo ma ọ dị ka onye Igbo? Kedu ife ị ga-eme ọ bụla alụ nyelu gị? Obido gbachibelu gị ụzọ, butebelu gị ụchụ. Nke mbụ bụ nke nwa bụ onye Igbo na-ene m anya, idina nwunye mmadụ. Nwaanyị ọsọgodo ya bụrụ nwunye onye ọcha ma nwunye onye Hausa, mana ọ nwunye mmadụ, onye ahụ nụrụ anụ ka ndị be ha si anụ nwaanyị, wee dosi ya n'ụlọ. Isi na ị na-eme sugar mommy, ma ọ bụ isi na ụmụ agbọghọbịa adịghọzi gị mma, nọọ ndị dịgoro advance ka gị mma, ma ọ na nwaanyị na-enye gị ego for whatsoever reason, ije na-edina nwunye mmadụ, marakwa amara na ọ na-ebu ụchụ. And mgbe ọbụla ị aghọta onwe gị chọrọ ịkpọtụ chi gị, nye chi gị nri, bifo inye chi gị nri, jee kpụọ alụ. Marakwa amara ọ bụrụ dibịa niile na-akpụ alụ, o nwee ndị ọ bụ ha nwa na-akpụ alụ. Ọ bụgodo na dibịa na-agbalụ gị afa, gbachalụ gị afa, ma na dibịa chọrọ ịrụ gị ọrụ, yọọ ya si ya direct ya gị na dibịa na-akpụ alụ ka akpụọlụ gị alụ, ka ọ lụọ na alụ gị nwee ike ịpụta ife, ka ọ hapụ ịbụ ịrụcha echi ihe na-ebe aka na-ebe. Ọ bụ na ị bụ nwoke na ị na-edina nwoke ibe gị, ndị homo, ndị a nwaanyị na-adọrọ mma na nwoke ibe ha, ma ha na-eme nwoke eme nwaanyị, nwanne m nwoke, ị ya akpụ alụ maka arụ ka ị na-eme arụ against aja ala Igbo. Ọ bụrụ na ị bụ nwaanyị, isi na nwaanyị ibe gị adịrọ gị mma, isi na nwoke adịrọ gị mma, nọ nwaanyị ibe gị ka ị chọrọ, sista, bifo ịlụ ụgbọ ọrụ ma ọ bụ ife ichebe ka ije setụlụ ndị mmiri a na-apịawa gị azụ, jee kpụọ alụ. Ọ bụrụ na ị bụ nwoke, nwaanyị dịrị gị ime, si ya wepụ, ma ọ bụ ịhapụ ya in a situation na onye ahụ nwere ife ọ ga-emenwu, na onye ahụ dị helpless, o nwere ife ọzọ ị chọrọ na-abụrọ ka o jee mee ya abort, mana ị chọrọ ka o si n'ọnụ gị pụta, nna ihe ejeje kpụọ alụ. Ka akwa ma ịchọ ọzụkwa na ị chọrọ ị na-alụ ọlụ gị, ị na-ịlụcha ịlụgharịkwa fe na-ebe aka na-ebe. Ọ bụrụ na ị bụ nwaanyị ibe gị dị ime, isi ya nne jee wepụ ya, hapụ idiot ahụ, nne ya ejeje kpụọ alụ, ma gị nwa gwalụ mmadụ ya jee wepụ, ma onye wepụrụ, ụnụ ncha niile mere ya. Ọ bụrụ na ị na-edina nwanne gị, ma ọ na-edina tugo nwanne gị, your blood relative, be it your cousin or your direct sibling, ma ọ na ị na-edina nna gị, ma ọ na ị na-edina nne gị, alụ ka ị na-eme. Ma ọ na ị na-edina nne na nwa, alụ, jee kpụọ alụ. Ọ ya bụ ịlụ ọrụ a ị chọrọ ịlụ ka ọ pụta ife, olesi na-enye ndị dibịa ego, ga na-eri ego gị, ife na-eme ga na-eme gị, a na-apịawa gị azụ ụchụ. Gị nwa bụ nwoke a na-ene m anya, mana ị daa like isi n'ebe Chineke mepere na ahụ nwaanyị wee dina ya, n'ọnya ike nsị ya, ị mara na arụ ka ị na-eme. Ma gị nwa na-eme ya, ma nwaanyị gị na ya na-abụ na-eme ya, unu jee kpụọ arụ ka unu malụ nke unu na-aya aya. Maka na ife unu na like concentrate on bụ na ndị mmiri na-enye m nso, mana o nwere so many things na-ebutara gị bad energy, negative, enweghị self, ndị mmiri enyebeghị gị nsogbu ka ihe ndị a si nye gị nsogbu. Ị na-ezo ya, o nwere ife ya ezonwu nature, o nwere ife ezo n'okpuru anyanwụ, ị na-ezi ya ka afọ ịmana, jee kpụọ alụ. Ọ bụrụ iwu mana pastọ gị gwa skemafa dibịa gị gwa gị sị gị na imere such thing ka i wee malụ. Ụfọdụ ndị bụ ịgbachalụ ha afọ, ịgwa ha sị ha na alụ dị n'ụzọ gị, ọ tinyebe gị aka n'ọnụ, mana ọ makwa ife o melụ, mana ha kpọrọ ya flexing and enjoying life. O nwere ife a kpọrọ ya, mana ị mara na o nwere ike 60% of problem ị na-enwe today ọ bụrụ ya bụ ihe ahụ iche na o nwere ife ọ bụ, ọ na-apịawa gị azụ. Ịpụta ị na-achọ onye ị ga-eme accuse na ọ na-eme gị ihe, mana ọ gị nwaji aka gị kedo onwe gị. Ịpụta ị na-achọ unu mechaa, unu rụchaa arụ na unu na-arụ, unu eje mee n'afa na go Psalm 51 na shout Holy Ghost fire every monitoring spirit. Of course pastor gaghị agwa gị na ife ndị anyị na-eme bụ alụ,
ịpụta ị na-asị every foundational spirit in my father's house die by fire. Ka eko yesi wee nwụ by fire? Asị gị na mmụọ na-anwụ by fire, ị na-asị ya die by fire, na-eme ya accuse na onye nwa na-eme gị, mana ọ gị nwa na-emetere onwe gị ife na-eme gị, gị nwa na-ebutere onwe gị ife na-egbu gị. Ị na-enyere ndị mmadụ nsị na-agagharị, ibute chi na-enye chi gị nri, ma na poison ka ị na-enye chi gị, maka ịbụ aka na-enye nsị. Ịmarọ bifo ije nye chi gị nri, maọbụ bifo ije nye ndị ichie gị nri, maọbụ bifo ije nye arụsị dị na be nna gị nri, ka ha ibutere onwe gị abụmọnụ, jee kpuo alụ ma ọ bụ na alụ dị n'ụzọ gị. Ekwuchakwa m ka ọha m n'ọnụ. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Ọ bụrụ na o nwere ife na-agbagwoju gị anya gbasara ife nkụzi tata, maọbụ ife nkụzi na mbụ, maọbụ ife ọbụla gbasara ọdịnala Igbo, ma ọ n'ịchọ ka agbalụ gị afa, ma ọ n'ịchọ ka arụ ọgwụ ọrụ, ma na o nwere ife enyemaka ị chọrọ gbasara ọdịnala Igbo, biko dere m meseji na WhatsApp na 070-373-11663 gwa ka emesịa.